make more ones. Me ma so sopre. Abo so so bianca me leja su English. Me ma so hello. I'm back and why meruwe. Ana obunda de obu. Iwa wan loko moko jo me meruziago. Ireta warogo. Awo kana wan pomojo. Ini am say. Yo bla so get baya. Mbeke bo mwada. As you can see, I'm fine. Ha, you're shiny though. How are you? Ha, I'm okay. What's up with you? I'm fine. I'm fine. No, I'm fine. Very, very fine. Now on my way to my girlfriend's house, Mgbeke. Both of us are going to the market. You know, Mgbeke. See, you're so fond of that girl, as if she's passing knowledge or putting anything through you. Now, just let me ask you, please. See the problem with human beings of nowadays. They only go for the gains. Collecting from people. How about giving and encouraging those you're more better than? So are you trying to lecture me? Pastor's wife? No, right, and I'm listening. It's not as if I'm trying to lecture you or that I'm telling you what to do. I'm only suggesting you do the right thing. Besides, Nigerian was your friend before you left to the city. And ever since you came back, you've been acting as if you don't even know Ngbeke again. I don't need that. Okay, as you can see, I was busy when you came in, so you overstayed your welcome. You cannot leave. Are you asking me out? You heard me. Please, get lost. Anyway, I have no intention of sitting in your house. I'm actually going to Mgbeke's house, so the both of us will go to the market. Bye-bye, ma. Mgbeke, every time. Tired. Mbamba chokwa mia. Kefe ga boko ni farinze. Achoro me kefe odi kama bo mwazi. Get we do me eba no. I left what I was supposed to do and I was waiting for you. Obukita kijabia by this time of the day. Eh? Remember, listen, I broke all these nonsense village girls. Now, Sapoberaru. I don't want it, and I won't take it again. Uloma. You. I know my worth. Yes. I will Lagos Kanga Kitamobo, Abuja. I'm going to say, what do you want to do? I'm going to say, I'm going to I don't want it. Please! Hey. Excuse me! Please, Asasnam. Stop this wash. Come was I can you. Come to your guys. Ibe m ga gbasaro. Awanya obule here ge na jibo gacha. Nwanyoma ebiakwa. Obrom no mena nwata nwanya obuna yi skits gafe ba ajuwe ajuju. Umu ihe kpatara njijo ba di ajuju a. Ndai hobo. Ai. Nwanyoma jiri ni nwayo. Kamma. Ngambia nsoro. Na obokwa no ụbọchị niile ka na afu de mmadu gi n'obodo a. Na ihe makana. Hi! Asa nwanyị.
Namus can am wine nam. In a ham warm. I'm gonna have Kamala or tell them time bombinish. You know them can't see upon that smoke at time in bed to Dodoli Moon. I think, ain't you but one, una bina, HG have one teeth. My chum, I can't care with it. Talking to. Oh, talking to with it. Huh? I took when I get bent Titi with the Tanus. You will like hey, one car. Nessim Gilwayon. Slim Gilwayon. Hey, it's no Nemoge. Namugana, Medemobio, Amugana, Abokamala, or tell them time bombinish. I welcome you. Oh, my hey, now from my mail, what are you, G? Oh, so let you okay. Which you have never about your him. Must you tell me, Sancho? Like, what the gunny? Can I keep or I get to me here because you came bombers. He had never, but kept after. I found Mgbeke. Hey! What is what about your mama? You can't forgive Mgbeke. Now, Ubocheke. Afambo cake wafo. Hey! Now, my bochafo, ake afo. Muna go 5 or 6. You have to end up on a post of it on a blade. Hey! Mangi got to boom, then can drop on the but on a ball. There comes you. Half can hear back. I found Mgbeke. No, we walk. Doka gentle. I will come back to again. I can marry travel. The married travel, not Chibo Yapeka. You won't appear like a meal to them. Casha glass. Uru, Shire. Nanya, to go. Nema Wagge, Mgbeke. I go on. I come on, on my budget. What travel on them, man. On map 24 hours home base. Makatuku. I'm walking Mematuaka. I go. Ha! Mgbeke, he was a driver. That does. Garuta, oh. Mgbeke. Hey! Na sutano monketa na kuke. Ya mmatin bichanka miracle ya. O adio. Asawa. O benje igoti ife. Batanji beba late. Emi fe njizuta. Ya be ekwenti. Keponi akwan. Hello, my friend Mebuna. Can na boss also come beat your time. Bichefu ya no. Hey. Mo na ben Jesus te atanji buboge. Iwe go teach say former wa engage wa yom biko iwe rapuze ya. Keze kisi wo chose kan do ndeze happy. Baby. Man e go te go me abe kwenti. Ina no go fe ne ku. Eme kwa ni fozo. Hey! Keponi mbi na watasi mi abe kwenti. Nya, okwu metra na oka na anya ba echi. Na bata ozo. Me were ya be kwenti dachie nwa m n'aka. Ekwenti aha ba aga aka. Ima ni tolu ya no. Kita ka bia. Ima ni be ezigbo nwaanyị. Ngabia. O batabazi. No silin gi fe no. Hey! Ifi silin mo ko bala. Oh for you. So nwa.
me. Just tell me what the problem is, then I will know how to help you. What is it? Gwanunum now, tell me. Mgbeke gwanunum, biko nunu. Africa! Ngi basarogo. Eh? Okay, we are on our way to the market. Suddenly you walk straight to the house and you ask me not to be worried. Please now, Mgbeke, please. I'm begging you. Me atwana gi swara sopre. Anytime, anywhere, everywhere. Get us some sopre, that's no English. I can way you biko. That girl, your brother, mom, your brother, I married him. I told me, you that girl bring you wine. Mona village ba. Mona ne saga, anya chuo mini, anya gafia, anya riehori. You're blind them together. Because of ogaro okoro city ko kwa ngino bere menu munganga. Maka ngine kwano. Oji me menu munganga. Ngoji buru ngine. Nwa bu Mgbeke. Ogbele menu nganga maka ogaro city na meru kwano mo. Yeah, for ngine kwano. Hey! Mwe, my friend. Is that why you're angry? You shouldn't have let that bother you. You shouldn't have been angry about that. Ignore her. She's just for me. Please don't let that thing be your problem. Oh, forget about that girl. Please now. My name. Okay? You mean you came up by the bam. Umda na kparita too much. You may mean you are causing me just so English. You are causing me just so. You mad as in Inda so super. You got me that girl. Okoro Bianca. I told me my fear. You know, I told my whole block for where. Bianca Lemka. Mia Memoria Ganga. Yes. Hello. Excuse me. I'm going to marry her now. Hey, how we pick by one? Mgbeke is so pa. Give me go me leni one yebo. Obe me gina ememu as if woman aga noko. Una wo noko Mgbeke is so no support one. As ka mo no wonye nwore as enyi nwanyi. No problem. Aba me chori so Bianca. If that is the problem, then you don't have a problem. I will come back tomorrow. I have to go home and do some chores. When I come back tomorrow, I'll start from 2-letter words. Hey, achomo 2-letter words. Nchoro English. Akuzila mo nkore. Awe kpora fiato achomia. Nchoro be English. Kuzeli me English also. Okay, no English nchoro. Let me just go. English. I've heard you. Let me do what I have to do in the house. Then I'll come back tomorrow. Oh, don't worry. Let me go home and do what I'm doing. When I'll come back, I'll teach you. Bye. Abia, my Kingirisi, I would love to go to school. Mgbeke, my Kingirisi, I would love to go to the city. Mgbeke, my Kingirisi, I would show Bianca Shege. Mgbeke. Double D, you mean what you dey tell me? I been a joke, you dey joke. You know say my verse no good though. It no good at all. Just tell me the truth. Babe, I see her with my 2 eyes. I don't feel a life for you now. I see her with my 2 eyes. You give her the phone. You see her with your 2 eyes, or person tell you, because I don't want to do something where I go regret. Oh, you? I see her with my eye. You don't think we'll be friends. I don't feel like for you, babe. I see her with my eye. Arinze gata kwa na fufu. Arinze gata fufu. Ige jonu chi afufu Arinze. Babe. Muki je gwegu. No vex. Arinze. Babe, I no vex. We shall be for you prepare for go give her. That's when you hurt you. Wetin I mean be say Arinze go suffer. Arinze go carry this in eye, see in back of head. When you go carry me play? Arinze they carry me the play, abi? Why you face the guy now? Now the babe now. Hey, for Benny, the babe will face, not be the guy now. We'll leave the guy for one corner. We'll go track the babe. Carry cockroach, scissors. These are the design face for them. Even the other of Benny know that one now. I don't need to face the girl. Nothing the girl do me. Even if I go face the girl now later, Arinze and I be part 1.
the year will be from party 2 to party 20. This one will be like Indian film. You know, say Indian film, no the end. I know, babe, you will take kind easy. You know, say, like to be lying, it's not in my spirit too, eh? Kedu ozu n'ime na abụ Mgbeke? Mgbeke. Ngo. Ihe nwe ihe kwa. Okotori gba. Hey! So, gụwa, ihe juna. Onye bụ nwunye m zuru gị ike. Gị bụ ihe na-esori dị n'ike ka onye na-enwero base. Onye n'ife na-ekwu. Onye bụ jiw. Ọ sị gịnị? Give on a query. Imana like you're deaf or you're not hearing me. Imana is in your nike. You don't know him now. I am warning you. I talk me forgi ebe arinze no so. Why am I forgi? Inago. Yes. Abu ma na eso ya o. Akam na noro onwum. Obebe na busikpe na ayom. Osi wi na ebe busikpe na ayom wonwo he jikota gila ya. Akam na noro ulo mo bia kusam. Myoro ya ayom ya. Albiazi mu phone. Nyetu busikpe na nyekwa mu the phone o. Ayom ya. Ise ka mama. But ona be ayom. Ona ayom. What God? You wanna go ayo. What God? Uloma biko. Uloma biko. Hey. If you put your mouth in this case, I will not only redesign your face, I will beat you blue black. What level? When I get one level, Iman Abuku a size. So when I'm talking, you open this your silly mouth to talk to me. In Apala. Not try him again for your life. Don't try him. I go show you Pepe. Did you hear me? And you. I am talking to you, you're talking back at me. As for one. Cause in the coffee video. Up here? Just anything, this only that anything up here. It was their mouth. You go on, you know, two. Ah. Oh, if you make see, I am here to warn you. This is going to be my last warning to you. If I see you any inch close to my husband, okay, for this your two left leg. Look at this your two left leg close to my husband again. I will not only pour you acid, I will burn your father's house. I will burn you on top, burn your whole family, join together. Pero, akmaskala mo kelegojo. Ino na ba sis na Malaysia genya. Ibulo mo kuma bulo mpagoko. Hey, you bro one big man. Obasa Mgbeke. Eso? Iwa ya waru samsema. Eso? to the carpet level. You went to see again again make it or put a zima marco did not stop beraro. Give her the phone, you go tell him whether if you not call me, go one way. It's a mama. It's a mama. Oh, you're like him. Back it up. Get out. Leave my compound. Yeah. Oh, Loma. Mother, I told you. Oh, Loma, be very careful. Be careful of what? I'm going to make money. I don't when there is a forfeit. Now, mother is coming below okoro. Yeah, it's going to be Sala. Okora, Gabobugi. Sala, in fact, you're a very useless man. Oh my God. Hey, can you hear me? You are going to take only the Kai come and give me coffee. Get out. Get inside your car. Leave my compound. Meaning what? Zupeba. Only if I make you just see only guy. It's so the kitchen to come. We're bringing come back here. Oh, shame on you. You might come or can get man knife if and cause. Oh, get out. I will burn this guy. Get out of this compound. Shameless goats. A shower. Down.
see you there. I come up and I'm okay. Hello, Des. How are you doing? I am fine. How are you people over there? We are okay. Only that we are managing. Management that this harsh period we are in now calls for. But I thank God He's sustaining us. He's in control of everything. That's good. To what do I owe this August call? It had been long you called to check on us. I hope all is well. Yes, brother, all is well. I'm just calling to tell you that I'll be getting married very soon. And on the other hand, I would like Mgbeke to come up to the city. At least, if not for anything, she can acquire a good sound education. But that is if it is okay by you. No, I'm so glad about your such a lofty idea from you. I'm very, very happy about it. You know, I will discuss with Mgbeke concerning it, so that probably tomorrow I will give you feedback. Fine. I'm waiting for your call, my brother. Please, try and get back to me as soon as possible. One commission, goodbye. Congratulations in advance. Papa. No, Mgbeke. My phone is at one. I said Mgbeke Mengin. Oh, this month when the work here, Maru, that house Mgbeke Mengin. I see I got big borogi. Kega, Guinea, another in a city, the bono. I hope Kebi Abido Akueba. This month, Siaga, Lata Borogi, Ghana City, Ibida Akueba. And only him cool. Hey! Mororo, you're leafo. Papa, what's my Papa, Ibida Akueba. Hey, she I'm joining Mgbeke. City girls. Mgbeke one. Yeah, I bought the city one I got. Praying mantis. Like when Mgbeke I got praying mantis. Mbokori. Because you get the Karaga. Hey, Papa. Mgbeke. City. Hair color. Yes. Mgbeke. Mgbeke kam jogo. Igaga. Mowa. Nyaga. Igaga. Papa, I just come on that Jojo. The queen how warm. What made him the Lara and him not one? I'm a left Jesus. Chinoku him Chorio, and he only would that Dikeh. That girl and I bomb Bianca, your block for we are Chomema. She never said good Arabiafu. Compose was someone a pam no hair.
I told me, Baya. I told me, you were there. She's going to your good again. I called Bianca. Mgbeke, village champion. Mgbeke, local babe. Mgbeke, Mgbeke, village. Abia. Hey, Chi. Wait. This one you're jumping up and down. What is this? Hey, Chio. Hey, Mgbeke. Chi. Hey, Chi. Very important. Hey, here you go, sir. Oh, mama. Hey, Chi. So, what happened? She can't buy him. What do you think, Pam? Or say I can post some city. Hey, so you got your city. You go Mgbeke na city. Mgbeke city girl. Oh, you come here. Mgbeke city girl. Come here, John. Hey, Mgbeke city girl. Hey, Chi. Mchoki help mo. What time scam do mat and sheep. Mchoki help mo ka idu mafia. Kanga say how you make do mat and sheep. Hey. No problem. Oh, I will take you to the market. Oh, you need this one, not this right. This right. Oh, so that you look sharp. That's my And some makeup kits, so that you look sharp. Hey, just so call out. Na history yo. Me so. Me age so fo. Na ikore idu mafia. Nko hikore fia to wan ikore market Makeup kits. But how about you for Sam? You marobu. Mgbeke enwela levels a change la. Mgbeke city girls. Chi be me jiga city besa. Hey! Onye himai campus swaggaris. Omasa Mgbeke levels has changes. That girl. Oh, I don't like it to start with this girl. Oh, to say only me lobu. Okporo we ngini. I told them me myself here. Okporo we Bianca okporo we ngini. You bo choya kpo we cho me ma. But me aga city besa. Hey! Omasa Mgbeke wala, Mgbeke city girls level change la. Ngwam ne me la. Mgbeke, wait. See, before you start talking about looking sharp, acting in Mgbeke village, acting in Mgbeke township, you have to first of all go to Abuja, be educated, achieve it, acquire knowledge. So when you come back to the village, you will not start talking about this. You're still in the village, you're not yet in Abuja. Mgbeke, you know, I was about going out too. Oh, no problem. I will follow you to the... You know, you're my friend. I will escort you. Let's go. Let's go. Let's go. Innocently, you know big guy, innocently, you know big guy, Mgbeke,
to belt. Makingiris, I go show Bianca Shege. Mgbeke, Mgbeke. Mgbeke, Mgbeke, Mgbeke. Mwabia. Mgbeke, Mgbeke, Mgbeke. Mwabia. Mgbeke, Mgbeke, Mgbeke. Makingiris, I would love to go to the city. Mgbeke, Mgbeke. Sopre, almost also Bianca Meleja English. Mema say hello. I'm back and why they made away. I know Bunda de Obu. If I want to come to the Meroziago. And I want to go. I walk on our pomojo. In the city. Mgbeke, village champion. Mgbeke, local police. Mgbeke, Mgbeke, village. Makingiris, love to go to school. Mgbeke, Makingiris, love to go to the city. Mgbeke, Makingiris, I go show Bianca Shege. Mgbeke. You know feel guy babe, yeah. Innocently, you know feel guy babe, yeah. Ichie. Opuke nke emechi were nwayo gwe. Ine ma ya n'ihu ị ga-ahụ na ihu ma dị mma. Otu iru m dị kịta ka obi m dị. Ihe m na-agwa gị bụ nwa gị nwaanyị a. Gị mara ihe ị ga-eme ya. Mpụta echi afọghị m ihe akara mana ụkwụ mana aka mana ihu mma na-enweghị ihe mere ihe ọ sọrọ mmemme ị ga-atụ ihe maka nwa m nwaanyị ka mmadụ lekọtara maka asị m ya onye ọbụla chọọ ya okwu ya gba nkịtị ọbịa gwa m a na-awara ma nwa m awa agụ ọ kara atakasị nwa gị nwaanyị gara atakasị ya lele ọkọtọrọ ịgba ihe nwe ihe kwa na ihe mere papa anụ m ka ị na-asị jiri anwa ya papa iwe m na-ebe ị nọ bụ na slow motion gị na-adị too much. You need to shine your eye well. Ime nọ na mmiri nchapa gị anya ka m ga-ajọsụ chịkọ aka na ọkpa na abụ gbachi nkịtị nwata nwaanyị na-ama hụ ka ọ sapụkwara arụ ọfụma bịa were ihe ruru m maka na gịnị mee it will never happen. Nwoke na-akwado iwetara gị mmanya n'isi m ka m ga-agbachi nkịtị nwaanyị ọzọ bịa nara m ụlọ larụ maka na gịnị mee I will not do that and I will never do that. And you, hey listen, I'm not done. I have decided within me personally, okay, I'm here from morning night from Monday till Saturday. The only day I just marry a bear, but only on Sunday. Because of what? Because I'm a Christian. You want to go? Mana, apart from Sunday, in the next 1 month, I gonna be also see. Next time, if she sees someone else's husband, I got to grow for baby. Ichie fugo ni irubo.
Nirum ka na ekwu ọ ga-eti nwa m ife Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. So na Sunday ka ọ na-agaghị n'ihi na ọ bụ onye ụka. Megere onye ụka. Iche ihe m sị ka ngwa gị bụ adịghị ama. O ichi kote bụ ọgba ya. Mana nke gị gbara okwu ike ịpụtụ gị o. O nwere ike na nwa ya, o nwere ike ịpụtụ gị ichie. Ekwuchana m. Ekwuchana m. Omele, ekwuje kwuru, owo ihe na-ekwuru eme o hiri nne. Nwe jiji. Iwe ọkụ gị na-enyekwa m nsogbu. Emeka were nwayọ mee ha emenuka ebe ahụ anyị na-aṅụrụtụ nwa Ichie mgbe obi ilo drama anyị agawa ebe ahụ na-aga nwa gị nwaanyị kpasuru m iwe mekwe ihe achọrọ m ịhụ akara na ihu ka mmata na ịkpara agwa mana ihe ị ga-eme ya o mana ihe ị ga-eme ya o Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday. Papa, good afternoon. Good afternoon. Welcome. Papa. Get on, you go on tomorrow. Hey. Papa. Hello. You don't have ya. Mirror afia, Papa Morejo. So you got no either afia. I'm talking no. You mo po I'm trying to jab one moto. Da city. Echi. Imano no. Unko imno bodi ba name no. Say Osano, Nekus Osano Mgbeke. So you don't sit me with Savu go. Nyevu sara self. Container. Aji container vure lo sibanu. Amasa Mgbeke alosala. E go na amasa mlala. Nyu bla ya na afia. Papa. Enye mu okpo no. Echi kwa ho. Masi ba fo. Kam no ni fu ba name. Ngam ni ba name. You go di mu phone ka po ni otem. Kam se bisaje echi. Yosa. City, as a city girl. What I need my name. I didn't make a pump by rock in you just got you. You can make go, you can make go. I took a million. You should never greet your father. Or either allow him to rest before asking me for money for transport. That's all good. You have to get it on. I see I can make a motor basarago. I'm pam. Also, I'm English. I'm again now so going to get man English. See what here's the royal. Mgbeke, village champion. Mgbeke. You were too much. God will punish that Mgbeke girl. Oh, hell. If I see that girl again, what I will do to her? Hey, only God knows. Only God knows. Papa, okay. Back I buy more. Come, let the young Papa, where am I? Imagine that I go over the way. No. Makaram, put on your baby. You get me a man to come out. You get me a man.
Chere, muno, I don't know. You wouldn't win, eh? Chere, okay, when you pay you, eh? Okay, it will a man there. Ichi, I learned to send for me. Ask an SMB. Subuko Waganabeke. In our Subeke, I sent for you. And was a maso. Legodi him one minute, whatever, we are Namini, and I coco came up on our coco. Ichi, Mawuni wouldn't bag my city worker. I can have a worker. Ichi, get here, what I get no bunya, what I get no bone one woman and what one. Go with Quincy. Go what name single bone. A book while I'm good. One one, you Quincy. Go one, you don't matter during the war. I don't think I may run now. Maggie, eh? Ichi, what have you cabido? Ichi, Chere. Able single bone, more double bone. Ndi manora abantinatwa mano emakwa ginfuma Dikeh omo amona hopo ichoka ime ayebeme alomoguboma onye na eleba alomoguboma enwe bem na kaya kegwa ida wepukana na mnulo gi betasom na mnulo gi enwe bikeme gi ihe sure no elube oguna nkwere ya mama na ka mgwa wait ka nkorogo oh it is very lucky my own government sees it in my left because eji me agbo madu owa higemem Ishi won hige mem icha me icho kai me na kai me na aka abaye na nom no lo seba zuzuvo mo zuzuvo gena ngwage okwefu ngwa ya kai go be kai ga ngom ya kai go ngom ya buti mmiri wage tim kai go biuba kai ga ngom ya ara gbashikwe gena ngwage ndi ga eligo no kwanso boma mo alora ogo boma we hige me ngosi go target Itoka jino ni boku. Ayoko. Elebi toka bi. Ngwa kan. Ngwa kai. Kero zo la. Ngwa kai me. Ega ma ko zo la. Kai me. Ega ma ko zo la. Kai me. Chere. Ega ho. Megi henge megi. Ama. Le no na egbure de ya de ko onye chiri chief. Mgbeke. Village. Abia. Makingirisi, I would love to go to school. Mgbeke. Makingirisi, I would love to go to the city. Mgbeke. Makingirisi, I would show Bianca Shege. Mgbeke. Papa Moru, way. Papa Mahemo. Papa Mgbeke. Papa Hawaii. Life will change, wow. Let me na busi catwalk. Mgbeke. Papa, oh wow. Imakwa kemgbe this month si aga bi kporo nwa aga city. Mgbeke has been behaving most strangely. Huh? Bunro ko bugbo na ya na American ga na ga city nka. Na ka ngwa gi. City ugbo agaba. Mka ha suzuri gi Igbo. Eba. Nga na asụsụrụ gị bekee n'ebe site ahụ gbajiri gị obi na anaghị ekwe gị ihe ọna enu ihe na-agwa gị now in case you don't know you were born on a chemical day and that was why your mother and I named you Mgbeke. Eke is a very special and significant day in Igbo land. And you are a peculiar person. Mgbeke. Papa. There is a saying in our land that the toad does not run in the daytime for no cause. Okay, now let me ask you. Why are you dressed so gorgeously, if I may say so, with all the makeups and make-downs? Mgbeke. What is the matter? Tell me, why all this, Mgbeke? Okay, can't go Sarogo Hitarema. Mgbeke City Girls. Ma'am Tilanya. Bro, eyes, lashes. All four. Shining. La city, like
city girls, Mgbeke. Anuma, before sharpness of my lips. That's it. And Waima is for smartness of Mgbeke. The city girls. Hey! Abakatang one. Fast 3 times. But hello. Kanga yini why? Bye. Ciao. Mgbeke, village, Abia. Makingirisi, I would love to go to school. Mgbeke. Hey! Mgbeke. Aga m ebe arụrụ gị ụlọ asa otu mgbe. Aga m asụtara gị moto 10. Aga m eji kọntena butere gị ego. O te ka ọ dị. If not that your real name is Mgbeke, I would have called you Mgbeke feeling funky. So, hey, this is Mgbeke. Hey, you look so odd in this your outfit. Hey, hey, Mgbeke. Anyway, Bami Abe Chorekpom. Obasan, Ichagipom Odo. Nsobado. But it's of my duty, of myself, by myself, to myself, on myself, to told you and left him tomorrow for Abuja. Are you serious? Hey! Mbe, I'm so happy for you. Chai! I believe in you. Chinelo, behave yourself in this village. So, when you are Bessa from city girls, I'll carry you 20. Please come and sit down and watch it. Hey! Baby, go. Sit down. Hey! Sit down. Hey! I was sorry. Must go no. Hey! Mgbeke is called Ghana Must Go. But Mgbeke Ghana Must Go is old fashioned. You have to buy a Ecolag. Ecolag, yes. Sorry, I will borrow you Ecolag. I have Ecolag. You know you're my friend now. What are friends for? You use it and pack your things now. Instead of Ghana Must Go, use Ecolag and pack your clothes. I have big Ecolag. I will borrow you that one. I want to watch it in your nose. Hey, why now? That's what I mean. Sorry. But I just. Sorry. Abuja. Hey! No, well, let me finish up this thing. Let's start going. Hey! Check out me. Let's go and eat abacha. As if you know say I want to eat abacha. Makingirisi, I would love to go to school. Mgbeke. Ichie. Ịma nke na mmadụ nwere ike ịnọdụ. Ọ dịghị ka ọ bụ gị na onye zuru oke. Ịma gị na echiche onye
isi onye ahụ na ebe ọzọ ụtọ dị m ugbu a ime ihe m ji agwa gị ihe a bụ nwa m nwaanyị Mgbeke m na-elezi nwa anya kịta amaghị m otu ọ na-adị m adị ịma nwa agaghị ije kịta ọ na-aga ọ na-eme aga akpaka ọ na-eme ihe a bịa riela eri m echiche m si asị nke ahụ erikọ ka aha agbakọ izizi so oge na-ede ihe mgbe ka na-agba na-eme ihe m na-aghọta asị ezuo ka aha eri udele atọtuo ngede atọtuo ngịga ihe m na-agwa gị kwanụ gị mụ na gị na-erikọ aṅụkọ onye ka m ga-agwa ya ichie enwere mgbe m ga-echewe na-agwụ m ike so oge na-ede ya gwụla gị ike ịma ihe mere n'ụwa ọkwa aha nwa gị ahụ Mgbeke ndị niile a mụrụ n'Eke Orie Afọ Nkwọ Mgbeke Mgbafọ Mgborie Mgbankwọ agwụ ahịa ahụ ụbọchị a mụrụ ha ji ha na-akpagharị ọkwa ya ovu ya na-akpagharị ihe m na-agwa gị ihe mere eme onye ahụ vụ agwụ ndị Eke ichie mba agwara m gị ihe m gwara gị ihe mere eme ovu agwụ Eke na-akpagharị ịhụ ya ọ na-aga ije ọkwa gị kwuru ya n'ọnụ gị o nwe otu ochi ọ na-eme otu a na-afe ka aka kpakaka ihe ahụ agwụ ndị Eke agwụ ndị Eke ọ ya ji nwa gị ichie ọkwa ya ọ ya ji ya ichie enwekwara m ike ikweta ihe anyị na-ekwu mana elu ihe a ga-eme n'ihe ka ebiko the Bekee is 2 hairs are better than 1 elu ihe a ga-eme anyị ga-eme ihe menụ na mịa nkwụ ka m kwụbaa gị n'ime bata gị n'isi ọfụma ka ị nwee ihe ndị Bekee na-akpọ inspiration inweta inspiration gị na-ahụ ụzọ na-ahụ ihe ị na-ekwu mere nwa gị ọ dịla anya mkpọrọ maka ana m ame nkwụ amịta inspiration mịa nkwụ gị ihe ụzọ mịa nkwụ gị ihe ụzọ ịma ma ọwụ ịma na Okafọ nke akwụkwọ na-abịa iji ya ma elezie anya nwa gị abụ Mgbeke Okafọ ịma na Okafọ a gụrụ ya maka ahịa afọ ha lụọ kata afọ aka agbụla asụ ha gwụrụkata agwụ plus agwụ ya wụrụ ihe ndị Bekee na-akpọ agwụik ichie ọ dịka ọ bụzi ị na-akpọzi m iyi na ọ dịka ka isi agwazi m ụdị n'okwu a na Mgbafọ akwụkwọ ga-alụ nwa m nwaanyị Mgbeke nwa m nwaanyị m na-akwado ọnọdụ ugbu a na m eche echiche otu m si eziga Lagos oge ebe ahụ mụta obere akwụkwọ you know I'm a lettered man ka ego ebe ahụ mụ akwụkwọ ọ mụchaa akwụkwọ ebe ahụ otu ebe ahụ were aeroplane fere gawa Amerịka gaa mmiri akwụkwọ amụmie gụmie akwụkwọ agụmie nweta PhD ya dị na o nwere ike ihe na ofe onye ọcha were helikọpta buru randa ọ na be m ekwuo ka ịgba nkwụ na wedding ka ị na-asị m Okafọ mba biko isi ọ bụrụ na egwuregwu kwụsị na ya na mba ekwekwala ka ndị ọcha were helikọpta bịa n'ebe gị o were helikọpta bịa n'ele ụlọ gị ma everything ihe vuru ya la ị ga-enwekwa ụlọ ekwekwala ihe menụ na o nwee ebe m ga-akpọ gị ka agwọta ya saa ya isi
log. Hey, mba. Unwe ndị ezigbote ndị dibịa akara aka na-eji ihe agwụ efopụsi ndị agwụ na-eme ihe n'isi. Ha were ya bịa achịkọta ya. Ịma ihe ahụ ndị bekee na-akpọ agwụyik. Enetụla agwụyik ya fopia. Iche ihe kwukwere ịma dịka onye gara akwụkwọ enwe m belief na ụdị ya mana dịka i kwuru ihe m na-agwa gị bụ ihe ọbụla mma m nwere ike ime gbasara nwa m nwaanyị ka ọ kpaa agwa ka mmadụ aga m eme. Local babe, Mgbeke, village, Abia. My king is, I would love to go to school, Mgbeke. My king is, I would love to go to the city, Mgbeke. My king is, I would show Bianca Shege, Mgbeke. Onye bonyo. I'm chọrọ ịkọrọ gị ọkwa ịhụrụ nwa ahụ gị na anyị Mgbeke. Mgbeke. Nwekwe ka ị na-esi elezitụ nwa ahụ letu ya anya na ha emeghị agbaghị agwa ka onye isi dị mma. I don't know. I'm wrong, but since I came back to this village, she has always been my friend. Ihe ị chọrọ ka o si n'ọnụ m fụọ na ara na-acha ya. Ara na-acha ya, si adịghị ya mma. Ịhụ papa ya gwọrọ ya ara afọ 5 good years. Gwọ ya, and mgbe eji gwọta ya mbọchị eke, onye gwọrọ ya ji were agwụ ndị ewebere ha kwụkọta ya gwọfịa ya. Mgbe Chieke ha gwọtara papa ya mgbe a mụrụ Mgbeke amụọ ya n'eke, ọha eji gụọ ya Mgbeke. Ọ bụrụ na ilekwa ya otu o si aga iji agwụ ndị eke ha agwụ eke ya na-aga, ọha eji gwọta ya. Ewu niile anya gị hụ na ya na papa ya na-akpakwa otu dị agwa isi mmebi. Ịgbakwana ihe njiri akọrọ gị ha ọ na-ewu ezigbo nwa onwe onye ọ ga-awa gị ma gwa ya ha. So ihe m na-agwa gị ka ị kpachara anya otu gị na-esi eme ihe ị na-aga gaa na letụkwa anya ya ka ọ hafụ imebikwa aha gị ịnwala onye dịcha mma otu dị ụdị mma bịa onwekwa ị na-amị nkwụ. No, sir. I'm talking to you. I'm talking to excuse. I don't like the way you're touching me. I like your man. Good kishi me to chamaka. Touch kwa kembe touch ri. Ine be to chamaka. It's unfair. I like your man. Ni good aya. Otat. Na biko. Ichinambo umaka umwa nda gị na ha na apịtọ hari n'obodo. Ine be to chamaka like this is not good and I don't like it. Please don't do it next time. Wefu Beke I na so hafia. Can't give me wepu Beke. Look how you're touching me. Him na-ekwu gide aka hajie gị. Nai. Ọ bara guru. Enidiro m nhaji gị. Enidiro m ya. It's not by force. I don't need it. Like father, like daughter. A na-agwa gị bịa ka hajie gị gị na-eme. Don't hajie me. I don't need it. Ihe na-eme ọkwa ihe okwu a m ga-enwe ya. I will wear it. Ị na-awa anya maka onye nwụ papa gị ọ gara Cambridge. Mgbeke, village champion, Mgbeke. Local babe, Mgbeke, village, Abia. My king is, I would love to go to school, Mgbeke. My king is, I would love to go to the city, Mgbeke. My king is, I will show Bianca Shege, Mgbeke. Njike bari ile mjikero pochisi ba chai mromo niile mbrola bali bemgare la city ai Chineke
Imroni nemrori bemnona inde madane kele mone forume kane memo hayim na catwalk ne me mahe catwalk ane forume kanyo blana sim ciao ciao yini no mbara na rom himbo mumu ibe mzike barono onye obula na check pesere moka onye obula na choka mo na ya buru enyi ndị osuru na emekwa ahụ ele na ezikwa ha wom sakwano mbo nwa Abia ana ogbuma ogbu ndị osuru na emekwa ahụ ihe na mere emegba nganga niile mmụọ bụ ihe m tesara ụtụtụ a agarụ nrọ m niile ga ka esi gbaa bịa nke merụ m nke o merụ m owute m ụlọ mmemme m nke o merụ m lesekwa ya enya o but nke ka be owute m bụ nke mpa ụlọ ụmụ mmerema na akpọ m nchekwa o ji m kashiri mee siti kwesịrị ịga taa agaba mịa o jiri pụọ m gakpere m ara amụmụ Chineke Mgbeke tala fufu Akuna You know, sir.